ajụjụ ebe anyị si. Ọlaedo na ọlaakụ. Anyị na-emegharị ihe anyị mere ụnyaahụ. We are doing revision of what we learned yesterday. Okay? So anyị jụrụ onwe anyị ajụjụ ebe anyị si. Ma onye anyị bụ. So mmadụ jụọ gị ịbụ onye Igbo. Ịbụ onye ebe? Abụ m onye. Ijichago ha kele aha gị kele aha. Ajụrụ ha mmiri nso ngwa. Jụọ ha nchere ka ọ gwara ya. Ego nna ya, gịnị bụ aha gị? Make a sentence. Gịnị bụ aha gị? Aha m. Ọlaedo, eleke bụ ọlaedo, ya bụ ọlaedo. Ọlaakụ. Ọlaakụ, gịnị bụ aha gị? Ọlaedo, gịnị bụ aha gị? Okwuchukwu, gịnị bụ aha gị? Gịnị bụ aha gị? Na-ekwusi okwu ike. Okwuchukwu, gịnị bụ aha gị? Olisadebe, gịnị bụ aha gị? Udochukwu, gịnị bụ aha gị? Anụchaghị ihe i kwuru. Mepee ọnụ kwuo okwu. Gịnị bụ aha gị? Okay. Kọrọ n'onwe n'aka. Ebe ha si. So mmadụ jụọ gị elee ebe isi? No, abụ onye ebee ka ịbụ. Onye ebee ka ịbụ. Onye ebee bụ ihe dị ebe a. Lewu na asa abụ onye. Ịma na ha n'ime akwụkwọ ihe dị ebe a wee si. You will still do abụ wee mekwa esi. Okay, ka anyị mmadụ jụọ gị, a ga-ajụ gị gịnị bụ aha gị, gị za aha gị, akwa ya ma ị na-akọwata mmadụ onye Igbo. So ugbu a na anyị ga na-asa ajụjụ nke pụtara ebe onye Igbo. So mmadụ jụọ gị Igbo onye ebe? Mmachi, onye ebe ka Igbo? That means where are you from? Mmadụ jụọ gị onye ebee ka ịbụ? Abụ m onye Imo steeti. Mụnwa afọ m bụ Chidimma, onye nkụzi Chidimma. Mmadụ jụọ m abụ m onye ebee, m ga-asụ abụ m onye Imo steeti. If someone should ask me where am I from, I will tell the person I am from Imo State. Mmachi, onye ebee ka ịbụ? Abụ m onye nkụzi gburu ụzọ jụọ ka o were mere. Okay, Oriakụ Agatha, onye ebee ka ịbụ? Onye ọbụla. Listen, I want to answer. Abụ m onye Anambra steeti. Oriakụ Agatha, onye ebee ka ịbụ? Abụ m onye Anambra steeti. Unu anụrụ ihe Oriakụ Agatha zara? So ọ ga-ajụ gị onye ebee ka ịbụ, you answer like me. Okay. Mmachi, onye ebee ka ịbụ? Abụ. Mmachi sị na ọ bụ onye Anambra steeti. Oziọma, onye ebee ka ịbụ? Abụ m onye Anambra steeti. Okay. Ego nna ya, onye ebee ka ịbụ? Good. Ọlaedo. Ọlaakụ. Onye bụ Ọlaedo. Onye bụ Ọlaedo. Ọlaedo, onye ebee ka ịbụ? Ọlaakụ. Ọlaakụ, onye ebee ka ịbụ? Abụ onye. You did not put onye. So tinye onye.
Ọlakụ onye ebee ka ị bụ? Ọlaedo onye ebee ka ị bụ? Okwuchukwu onye ebee ka ị bụ? Olisadebe onye ebee ka ị bụ? Anambra State. Udochukwu onye ebee ka ị bụ? Abụ onye Imo State. Ị bụ onye Imo Steeti. Kọrọ ụlọ n'aka. Kọrọ ụlọ n'aka. Okay, ihe ọzọ bụ kedu ebe isi? Na ị ga-ebu ụzọ jụọ m. Ebe jụọ ha ncha niile. That is how we are going to do this religion. Ọzọ. Oriakụ Agatha. Kedu ebe isi? Esi m Anambra Steeti. Ngwa bidozie jụọ ha otu otu. Nke a bụ okay, chọrọ ibido na mmiri. Ọ sị na ọ chere ịṅụ mmiri. Ị chọrọ ịṅụ mmiri? Ngwa chere ka m wetara gị mmiri. Na-ajụ ha. Ọlaedo, kedu ebe isi? Esi Ọlakụ, kedu ebe isi? Ego nna ya, kedu ebe isi? Ego nna ya, kedu ebe isi? Esi Oziọma, kedu ebe isi? Esi Anambra State. Mmachie, kedu ebe isi? Esi Anambra State. Udochukwu, kedu ebe isi? Imo State. Olisadebe, kedu ebe isi? Esi Anambra State. Okwuchukwu, kedu ebe isi? Esi Anambra State. Kọrọ n'onwe n'aka. Okay, so ụnyaahụ anyị mụtakwara ọnụọgụgụ akwa ya. We learned about our numbers, right? And anyị mụkwara abidi. Didn't we learn about our letters? Good, okay. So anyị ga-agụ abidi anyị taa. Oh, so unu mepe akwụkwọ unu. Mepe unu akwụkwọ unu. Open your book. Ebe edere abidi. Mepe unu akwụkwọ unu. Mepe. Unu ebe edere abidi. Okay. Chere. Anyị ga-agụkọta ya ọnụ. Oh, anyị ga-agụkọta ya ọnụ. So m ga-agụ ugboro 3. 1, 2, 3, bidonu. Wait. For ABCD. Are we together? We are not. Otunu gesi go ABCD. A, B, C, D, A, F, G. Are you seeing? You see the way I'm saying it? And the way you are going to say it. So what will happen now? Muma no nkuzi. I guess where ABCD. You can stay with
one of these so that you'll be looking into it. So let's recite with them, then after. So we are going to recite it together. I will join you, we'll recite it together. After, I will not join you again. You do it alone. And if I don't hear your voice, you will recite it alone. You understand? So, count 3, all of us, start including myself. Otu, Apo, Ato, Bido, A, B, C, D, E, F, G, W, E, W, E, G, K, B, W, Then they will mention the Igbo one. You forget about the numbers. You forget about numbers. Oh yeah, get on to Makoko. Get on to. You know about game. So, Chelenu. Low tag is still me. Oblo na mpo. Hey, why are you coloring? If I say ask hey, color, ntutu. drop I say it. hey, you say ntutu. Do what others are Hey, doing. easy. I you be. I will mention the English one. You be mention the Igbo one. But, yes, you will be mention the Igbo one. Igbo, Igbo, na mo Igbo beke. Ngwa. Okay, so auntie, that is what you will do. You mention the English one. Let me mention the Igbo one. You understand what I say now? Like, hey, they will say, you will say, hey, they will say, intutu. Hey, they will say, easy. Like that. Okay, can you be done? We're getting on your cousin. Get on your cousin. No problem. You can do it even you say it without looking at it. But if you don't know it, look at it and say it. Yes. Otu, Abo, Ato, Bido, head. Head. Easy. Eye. Anya. Eyebrow. Iguanya. Eyebrow. Iguanya. Nose. Imi. Ear. Inti. Tongue. Ire. Mouth. Onu. Teeth. Eze. Chin. Aba. Cheek. Iti. Lips. Egubere ọnụ. Lips. Egubere ọnụ. Lips. Egubere ọnụ. Neck. Olu. Neck. Olu. Shoulder. Ugwu. Shoulder. Ugwu. Stomach. Afọ. Hand. Aka. Finger. Mkpịsị aka. Finger. Mkpịsị aka. Finger. Waist. Ugu. Tie. Apata. Tie. Toes. Mkpịsị ụkwụ. Toes. Mkpịsị ụkwụ. Okay. Kọrọ n'aka. Auntie, Ma, you said that we are going to be doing yeah, I don't know it everything very in this well. part. We are going to do But we said we are going to do give everything vision for in this this part of part. the body. Which part? Go and we will cover. This part. Let me see the part. Let's connect We it are going so to do that everything in this part. Have we gotten there? Okay. You are about coloring. What is palm? Palm. So you listen.
Okay? Don't be so mindful about coloring. Learn the right thing. Leave coloring. You can do coloring on your own time. Okay? Ego Naya, did you hear me? Are we good? Good. Thank you. Take. Oh, let's take it again. Okay? Let's take it again. From the first one. Otu, abo, ato, bido, head, eyes, eyebrow, nose, ear, tongue, mouth, teeth, chin, cheek, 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 nti, lips, egbugberu ọnụ, lips, anya unu dịrị n'akwụkwọ unu. Your eyes should be on your book, not on the screen. Okay? Neck, neck, shoulder, stomach, hand, finger, palm, waist, uku, thigh, knee, leg, leg, toes. Okay, ihe a ga-eme now. I will call one part of the body in Igbo and you will touch it for me. Okay? Egbubere ọnụ. Egbubere ọnụ. Good. Ị na-ahụ? Oriakụ Agata, isuka ihe ha nke dị mfe. Okwu ya zago ya. Egbubere ọnụ bụ gịnị? Egbubere ọnụ bụ gịnị? Egbubere ọnụ bụ gịnị? Okay. Olu. Olu. Good. Aka. Mkpịsị aka. Mbọ aka. Okay. Afọ. Ubu. Ubu. Shoulder. Mkpịsị ụkwụ. Toe. Okay. Uku. Leg. Uku. Leg. Uku. Leg. Uku. Wait. Leg is uku. Leg is uku. Leg is uku. Waist Leg is is uku. Uku is different from uku. Uku. Leg. Uku. Waist. Are you see the sound? Yeah. The sounds are different. Uku has dots. O has dots. Uku. Then uku. Does not have dots. Uku. That is waist. Uku. Leg. Uku. Waist. Okay. Obaka. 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 Is what? Obaka is what? Ikpere. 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 Apata. Good. Okay. Koruno hunaka. Clap for yourself.
Gịnị bụ nkwanya? Gịnị bụ nkwanya? Nkwanya. Nkwanya. Oh, ya kime. Acho mkime na otisi mi oni ya. Ha chapa otisi isi ha. Ha ko pa isi isi ha mo ge na. Okay, ha ga-eme now. M ga-akpọ gị. Mkpọ gị enye m ise akụkụ ahụ ịma. When I call you, you tell me 5 parts of the body that you know. As you can see, we have up to 24 of them. Okay? So what is 24? Iri abụọ na anọ. So we have 24 of them. So I'll not expect you to say more than 1 or 2 things that someone else has said. Okay? So kai bido. Eleba ge bido. Udo chukwu. Okay, bido from you. Okay. Udo chukwu. Binota. Manyam the remote. Udo chukwu bido. Can you see? No connect. No connect. No network. Network connect. Not connect. Not connect. Network. Now there's mode connect network. Finally. No network connect. Network connect. No connect. Udo chukwu bịa. Okay, Yes. Udo chukwu ya gwa anyị. Where are we? Akụkọ ahụ ise ịma. Let's listen ka anyị gee ntị. Ego nna ya ka anyị gee ntị. You are obedient. I know. You are very, very obedient. But just listening. So gwa anyị akụkọ ahụ ise ịma. Bido 1, 2, 3, 4 bido. Mkpịsị aka. Mkpịsị aka. Mkpịsị ụkwụ. Mkpịsị ụkwụ. Ụkwụ. Nku anya. Ụkwụ anya. How many for in English now? Isi. Isi. Ntutu. Ntutu. Gịnị bụ ntutu? Head. Gịnị bụ nku anya? Head. Eyebrow. Eyebrow. Okay. Gịnị bụ mkpịsị aka? Fingers. Mkpịsị ụkwụ. Toes. Make it ọzọ. Okay. Kọrọ n'Udo Chukwu aka. Kọrọ n'Udo Chukwu aka. Clap for Udo Chukwu. Okay, Mmachi. Much, oh yeah, 1 by 1. Be learning your own that you're going to call now. Otigesi wee kpọọ ya. Ịkpọ aha ya na asụsụ Igbo. Igbo anyị aha ya na asụsụ Bekee. When you tell us the name in Igbo, you tell us their name in English, okay? 5. Like isi head. Okay? Isi head. Mmachi. 1, 2, 3 bido. Isi bụ gịnị? Good. Nose. Good. Stomach. Good. Yeah. Empty. Good. Kọrọnụ mmachi aka. Kọrọnụ mmachi aka. Good. Nọdị ọdụ. Oziọma. Oziọma bini ọtọ, bini ọtọ, bini ọtọ. Bini ọtọ.
lot of Ka bido. Otu, abụọ, atọ, bido. Oshinya. Mkpịsị aka bụ gịnị? Good. Ụkwụ bụ gịnị? Ụkwụ bụ waist. Ego na ya iji ya ahụ eme ntutu hair n'ọdị ọdụ. N'ọdị ọdụ. Jekwa aka. Jekwa aka. Go and wash your hair. Eye. Go for Lufu. It's remaining one. Ọbụ aka bụ gịnị? Palm. Kọrọ nụ oziọma aka. Kọrọ nụ oziọma aka. Good. Oziọma n'ọdị ọdụ. Ọla akụ. Bido. 1, otu, abụọ, atọ, bido. Bini ọtọ. Bini ọtọ. Stand up. Thank you. Daalụ. Oya, bido. Sorry. Stomach, afọ. Una na-egekwe ntị. Sit down. Stomach, afọ. Oh, you just said your eyes. Now you want to use the restroom. Sit down. You can go and use the restroom. Stomach, afọ. Yeah, ntị. Hair, ntutu. Eyes, anya. Nose, imi. Ozugbo ise. Is it reach 5? Is it 5? N'ọdị ọdụ. Unu kọrọ ọla akụ aka n'ọdị ọdụ. N'ọdị ọdụ. Ebilitere n'oche ahụ n'ọdị ọdụ. Kọrọ nụ ọla akụ aka. Kọrọ ya aka. Good. Ọlaedo. Okay. Ọlaedo chere ka ego nna ya kwụọ. Ịmasị ọ jere use the toilet. Ego nna ya bido. Otu. hand, aka, Mechie akwụkwọ ahụ. Hand, aka. stomach, afọ, Stomach, afọ. Akpọgo stomach. Mmachi kpọrọ stomach. Ọla akụ kpọrọ stomach. Anyị nwere 24 akụkọ ahụ nọ n'ime akwụkwọ anụ a. So bido ọzọ. Tinye dị afọ, stomach afọ. Ka ọ bụrụ unu na-ege ntị, ka ọ bụrụ sno chere. Ka ọ bụrụ sno sọsọ ego na ya ga-akpọ afọ. Onye ọbụla akpọzi n'afọ. Nobody should tell me stomach again. You all know what stomach is. Tell me something else. Gwa m ihe ọzọ. Okay? Unu na-anụ ihe m na-ekwu? In Ahota, are you understanding what I'm saying? Good. So, Ego Naya should be the last person that will tell me stomach. Every other person tell me something else. Ego Naya bido. Hand, aka. Hand, aka. Gini bu mpisi aka. Finger, mpisi aka. back, aka, Back is what? Okay, Ike. Bottom, Ike. Kọrọ na ego nna ya aka. Nke ahụ anọrọ na dị akwụkwọ, but ọ gwara anyị. Kọrọ na ya aka. Good. Ọla akụ ngwa bido.
Omechabe. Okay, omechabe. Okay. Mouth, onu, oforofu. Many more. See, you're doing well. Shoulder. Shoulder, forget it. Alright. Alright. Somebody say, don't go to the nurse now. Is alphabet that you Okay. I got buy a no. Where you know? Oh, well, ubu. Ubu. Shoulder. Shoulder. Oh, okay. Unu kora ego na yaka. Kora yaka. Asụkwa unu mechie unu akwụkwọ unu. Mechie akwụkwọ gị. Close your book. Mechie akwụkwọ gị. Olisadebe mechie akwụkwọ gị. Okwuchukwu mechie akwụkwọ gị. Hapụ akwụkwọ ahụ. Hapụ ya. Wepụ aka. Okay. Ndị ọzọ na-ekwubeghị. I nwere ike imepe. For you that have not said yours, you can be looking at it. Okay, so Oledo. Orugo. Otu, abụọ, atọ, bido. Hand, aka. Ego nna ya. Teeth. Eze. Mouth, onu. Mepe ọnụ gị ka nri mepe. Okay, cheek. Nti. Not nti. Nti is ear. Yeah. Nti is ear, Cheek but is nti is Okay. cheek. Cheek is what? Gịnị bụ cheek? Nti. Say nti. Nti. Okay, now for ofu. For otu. Or anyone. Azụ, gịnị bụ azụ? Azụ bụ gịnị? Gịnị bụ back? Oh, you can put it in English. Okay. Gịnị bụ azụ? Azụ bụ gịnị? Azụ. Okay, who got eyes, Anya? Okwugo eyes. Yeah, you have said it now. You said eyes, Anya. So gịnị bụ azụ? Azụ is Azụ bụ what? gịnị? Back. Unu kọrọ Oluedo aka. Kọrọ na ya aka. Agụ unu sụkwa unu kọrọ mmadụ aka. Unu kọrọ onye ahụ aka. Agụ onye ahụ kara akụkwara gị aka. Okwuchukwu, otu, abụọ, atọ, bido. So, kaya ọ bụ na ejicha ha kwucha. Kaya ọ bụ na ejicha ha kwucha. Kaya kwukwọzi ọnụ. Ha na-emetụ the part of the body. Kwukwọzi ọnụ. Ha na-emetụ the part of the body. Okenye ha ga-ekwuzi ọnụ. Kaya kwukwọzi ọnụ. Ị na-ajụ m? No, ntutu isi, not ụtụtụ ya erubere gị. Ntutu isi. Gịnị bụ ntutu isi? Ntutu isi is what? Ị na-eme mkpọtụ n'isi, you're making noise. Hair. Good. Which other one is meaning one? Okay. Gịnị bụ mkpịsị aka? Mkpịsị aka bụ gịnị? Fingers. Good. Ọ ga-egosi ebe a. Ọ ga-egosi. I'm going to make a go see about. For now, it's not connected. I've not checked it. If you are not busy, you can still. Can you help us, please? Which one? Go see about. Okay. Okay, unu ndị na-ebi n'ọtọ. Binye n'ọtọ, stand up. Mmiri na-agụ. Achọrọ m ịṅụ mmiri. Unu achọrọ ịṅụ mmiri? Enwere onye chọrọ ịṅụ mmiri? Does anyone want to drink water? No. Do you want to pee? Chọrọ ịṅụ mmiri? Chọrọ ịṅụ mmiri?
Melissa, they were drinking mirror. Do you want to drink water? Okay. Without you, could there be naga? I'll let you try. Large, I don't know what do you want? Metiaka is touching on you. Okay, I know. Now look at me and you're Oh, Lele manya. oh. Lele manya. You should look at Mama. I got kacha onogugu. Eh? Are you listening? Solonos. Oh, good. She gave water. Solonos. Nakacha, bikoli, nakachano. Na-eme ngwa ị na-akacha ị na-eme ngwa na amanye bụ ngwa be fast ị na-akacha ị na-eme ngwa na-akacha ya ngwa be calling it fast so ime ị ga-eme na nye ha kpọọ kọrọ onye a na-akacha 1 onye a na-akacha 20 onye ebido na Start here. Just be bunny. Okay. What's your color red? Okay, yeah. Okay, yeah, actually. Matching your color. Okay, matching. Where are they? Lisa, they were. Not a check one. You put her in? So. For your own. Yeah. Okay, now look you again. I don't shoot that. I'll do this now. I'll just put this inside. Daddy, my business. Daddy, no trouble. Do your trouble. Do your business. I don't care. Business. I don't care. Olive and go. When was olive go? When was olive go? What was dry? And do that be shut up. Go and wash this man. It's easy. so Please just stop. Before someone see, Zina better. my spirit. Come on, start crying here. She said 3 is not me. It's 11 and 5.
home for Chelsea. How black? Black no. Stop talking and literally do your work. And somebody is black for his own. You know that black people you do know that some black people black people are strong. He's talking baby. Talking baby. Ozioma, Ibidego. Don't be too Look at my big show. Super one. This is the purple line and the super one line. Super one. Only one left that has to do. Everything is there. I'm done. I'm using black. Okay. Stop singing you. Yeah, that is my own color and that is still not what? You know that actually, I can actually do it here. Can you try this at night? It doesn't want to. No? Yeah, I'm making it. Papa, did you take that picture from here? I do. Are you looking for this? Where is your pencil? I don't really pay and Didn't give pencil. Okay, is this for you? My own care praise. I'm getting it. Why are you As it is new one. What is this? You are go. Go. Okay, yes, they are mentioned. Oh. Sunday, we have a catch up to us. Lower? Yes. No. 3.
No, Show makes them to know, but that's not F-E-R. Ojaba, who are you? Ojaba. I-O-Y. Okay. So we don't check. This is my brother's boy. He puts it in my fire. This is my fire. This is my fire. Udochukwu bịa ebe a, bịa ebe a. Gịnị ka ị na-eme ebe ahụ? Oh, that you guys now. Ụmụ ejima Idecha ihe achị ya. mechaa nka, mechaa nka. No, You have to color your Igbo cap to Igbo. Igbo yeah, by force. you have to color. Everything is by force. Is it by fire, by force? No. Not by fire, but by force. It cannot be by Fire fire. by force, no. Wait, also color this. Pencil. Fine. Color the lips. That color, you see it's different. That color, but you see it's different. Enuku means the big one. That is really different. No, I wanted to do the second one. Don't press me. This is not supposed Anyway, it's actually. to.
you know, go same speed. Oh, you're always hungry. Yeah. Name of Big bag of people that eat after one hour. Get on your name of wait, my name come. Wait, my will I kiss it? Yeah, my kiss it. I'm hungry. You what? Are you doing? That's it. Ah, on your kiss it, my kiss it. Name of someone. Don't sing that song. Don't you could be a To come your dream, you better continue. You know that there's this toy that you can't fall. yes, you come on the street. You got a child. My friends, You got John. And Oh, patch is this side. Chicken Jockey is located in Nigeria. My daddy said I'm going to buy for me. I will feel it because there's no water. And he can wake up in the night. Hickey. I come and eat it. you are chopped like this. You know that mushroom cartoon? Udochukwu, akwa gị nwa ndị nkacha ndị ahụ. Yeah, man. Onye wee. You know that game? Nke ha. Ego nna ya. Maroon is here. Afro. No, maroon is here. Yeah. Not incomplete. Ị na-ekwu dị incomplete. Ozuyezu. Ozuyezu. Kwuo ya, Ozuyezu. Ozuyezu. 8, 9, 10. Come on, bro. I'm running home. Let me check if I have.
Then what happened if she didn't pray? They call for you now. Then if you're praying, why not? Anna may check. Better close your eyes. Okay. Close your eyes. All of them, we hide it inside Oh, of the case. Doji. So what she can do? Why do they have I don't know whether I bought it. for her? Yeah. See this cat They has didn't even one. know. Start with. No, Even your mother did not know. my own mother, I don't have it. I have it. Everything I think about before anybody should come. That's the thing I said it. Your The Catholic. five colors. Oh no. The next day, Mr. West sent me the video. Oh no, I saw it. When I saw it, And then it's your grade. I've never been to that school for 5 years. That Jew was so obvious. You better dream the real. Yes, pick the color. Not a blue. That's all. Your favorite color. It's blind. Even that boy one. It's a bad Even color. the boy was more bad. It was 2 hands. 1 1. 1 1. 1 1. Don't you be ever? That game. Oh, come in, take that one. When you go see this one. Anna ma bia. Okay, let me finish it so you know. Give him a yes, yes, So she threw it in the trash. I ran to her room. The doll was at the front of her door. What is that? Imechala? Lock her. Imechala? Imechala means are you done? Please be so. Try and took No, it me inside check. of the Hey, seat. men also. Oh, Her hand was touching there. The door just teleported on them. you just listen to the The story. more her neck cracked, Say go there. It's the the storyteller. door neck cracked. The more that girl, No, forget. followed her. Take your Then from inside, I had Ego nna ya Onye akụkọ na-adị mma n'ọnụ, ọ na-atọ gị ncha. Ọ na-ekwe gị emere ego nna ya. Onye chekwara n'ịnụ sị, nke akụkọ akụkọ ya eje. Okay, let me. No, you're not. From there, from there. Pụta ebe a. Ọ sị gịnị? So, Pụta. the door was just at the back of the house. He came out. The door locked it. You know, and a time I picked my mother's favorite color. and after that, he came out and orange was just here. Orange was literally. Then the door was locked. As it was locked. When he came out, then the door was very good. The door was locked. And for me, The door locked. yes. How the door locked car? It's a movie. But how the door locked car? And you just speak to yourself. The door locked the car. So the door is now unlocked. It's a living thing. It's a haunted thing. The door was the haunted thing. So the door is a living thing. It's like a door. I'm so angry. But God any has been talking to me. That's why. No, because of food. No, she just said that come here. So that's why you're not hungry. Not angry. Oh, I'm hungry. Are you guys twin? Yeah, but when I'm talking from nowhere, Yeah, she twin. starts. Yeah, when I'm just talking from nowhere. Unu bịa ebe a